Golibe, Sankani Golibe, Golibe, Sankani Golibe, Golibe, Sankani Golibe, Golibe, Sankani Golibe, Sankani Nemeni Fesilike, Sanke Fangini Komediana, Sankani Nemeni Fesilike, Sanke Fangini Komediana, Golibe, Sankani Golibe, Golibe, Sankani Golibe, Sankani Nemeni Fesilike, Sanke Fangini Komediana. Igbo bi wo mama no Igbo ekene mu no umu Enugu kacha no umu uri ekene mu no Igbo bi Igbo kamba no state niile dị na Nigeria kamba no Igbo bi Igbo kamba no nke a bụ Igbo Comedy Reloaded volunteer by Sanko FM onye ya agba egwu ihe ga-agba egwu ihe onye ya agba egwu ihe ga-agba egwu ihe dimkpa wawa ya agba egwu ihe ga-agba egwu ihe dimkpa nne sobe ya ihe ga-agba egwu ihe nwanne ka e wee na-egwu wee bido Sanko FM all the way from Los Angeles, California, USA ka e wee na-egwu wee bido. Golibe, Sankani Golibe, Golibe, Sankani Golibe, Golibe, Sankani Golibe, Golibe, Sankani Golibe, Sankani Nemeni Fesilike, Sanke Fangini Komediana, Sankani Nemeni Fesilike, Sanke Fangini Komediana, Golibe, Sankani Golibe, Golibe, Sankani Golibe, Sankani Nemeni Fesilike, Sanke Fangini Komediana. nwanne onwe ụzọ uru ịtọ three advantages of ezule nwanne maọbụ ọnụ isi ụzọ ihe ịtọ bụ advantage maọbụ uru nwanne nke mbụ ọ ya emegodi gị nwanne ebule peacemaker nwanne ife ebe mmadụ na-abụ na anụ ọgụ ebe obodo na obodo na anụ ọgụ nwanne iti ikwele n'isi jụọ ya si ya bikonu gịnụ na-ese nwanne ka a na-anụ isi ọnụ gị nwanne onye ọbụla agbalaga nwanne nke bụ nwanne ọ bụ na ije debate onye nke izi akpọpụta onye nke mbụ si anya pọintị ya nwanne onye abụ na-enyegide pọintị enyegide pọintị enyecha pọintị ya nwanne akpọpụtazi gị masị gị nye pọintị nke gị nwanne ike na-ebe mpe ọnụ ka inye pọintị gị nwanne panel of judges ekpuchie emi ya tie because the British cup dị imerigo nwanne nke ịtọ bụ na another advantage of ọnụ isi maọbụ eze ule nwanne ịbata na be gị ọ bụla ebe ibi na anwụnta na-enye nsogbu nwanne ị na-iji ọzọ igote share tos nwanne ịbatakwara anụ ozugbo n'ime ụlọ nwanne were ọnụ gị imepụgara n'ọnụ ule gị ma ezi isi gị were ọnụ gị gbaa share tos mee
nwanne anwụnta na-adasịsị nwanne anwụnta na-anwụsịsị ike ndị ezi ụlọ ewu na-egbulebe ewu n'ụlọ anwụrụ ọkụ egwu ka a na-egwu golibe sankani golibe golibe sankani golibe golibe sankani golibe golibe sankani golibe sankani nwanne Sanka FM president na-eze ndị mfili na Los Angeles, California, USA. Nwanne ọ dị ka ebe a na-enene bọọlụ ịghọtago a na-agba Premier League ka a na-agba ịghọta mgbasa Chelsea na-agba bọọlụ ịghọta so one guy o si ime obodo wee bịa Ọnịcha mgbe ahụ ịghọta ọ na-asọpọtụ ndị Chelsea nwanne ebe a nọ na viewing center ebe a nọ na-enene bọọlụ na nwanne ya na nwa Enugu nọdebe ịghọta nwanne dị gaghị a na-ekwu okwu nwanne Chelsea kpaa mmadụ ndị Chelsea kpaa mmadụ dị gaghị achị ya nwanne ịmaga na o nwere some set of people ya bụ ha na-achị ọchị kama ha ya achịla onwe ha ọchị nwanne ha chịa ọchị ha etie mmadụ ihe ha chịa ọchị ha dakwasa gị ha chịa ọchị ha etie mmadụ ihe nwanne ọhịa dị gaghị na-eme Chelsea kpaa mmadụ dị gaghị etie Chelsea eshie ndị a mgbamgba agbakọ mmadụ ọzọ otuko Chelsea eshigbo ndị a nta otuko dị gaghị ihe agbakọ mmadụ ọzọ ose Chelsea eshie ndị a mgbamgba otuko dị gaghị ihe agbakọ mmadụ ọzọ osie Chelsea eshigbo ndị a nta otuko mmadụ ihe ndị klọb ha na Chelsea na-agba fecha otu ndị agba stik otuko dị gaghị ihe chịkọ ọchị nwanne nwa Enugu atọ na ozugbo kpọọ ya ozugbo si ya baa ya ọ naghị anya ọ si ya itie m ntikwulu gị na mmadụ abụla eshi mmadụ gwela eshi na anwụ anwụ nwanne ọ respect oge ozugbo golibe sankani golibe golibe sankani golibe golibe sankani golibe golibe sankani golibe nwanne ọ dị ka ọ na-anịcha mgbe anyị ka nọ n'Ọnịcha ịghọtaghị nwanne maka na otu bụrata bụ ka m bụ nwanne n'otu ka amụ ma otu Ọnịcha nwanne ị na-ọkwa nne otu ịghọta na nwanne obi aṅụrị ya na-akpaghị stadium maka ihe obi aṅụrị na-eme stadium nwanne enwere ike anakọta ofu mbọsị ofu ndị anụ ọgụ ma ofu ndị amụọ ofutu nwanne onye ọrụ na-achị ọchị nwanne ọkwawa mmadụ nwanne ndị nnukwu moto na-ebu ibu bata nwanne ndị bara wee ju na-ahọzụ nwanne ndị bara awa eju wee na-achọ na ndị esogbu ibu na ndị ama nsogbu ebu ibu ịghọta nwanne ọ bụrụ uche gị adịrị acha nsị ya ga-ema nsogbu ebu dị ibu ịghọtaghị nwanne ndị bara wee nọrọ nwanne ndị bara na-abụ wee nọrọ wee jide onwe ha aka na aka ha chee n'ọgụ ịghọtaghị ha chee n'ọgụ nke a na-asị nke a n'ọma nsogbu nke a na-asị nke ọzọ n'ọma nsogbu nke ọzọ na-asị na obu ụzọ bịa nke ọzọ na-asị na obu ụzọ bịa nke ọzọ na-achọ ka ọ chụpụ nke ọzọ nke ọzọ na-achọkwa ka ọ chụpụ onye nke ọzọ ịghọtaghị nwanne ndị mmadụ agbakọrọ ha onye nke ọzọ asị nke ọzọ ọsụo asụ obodo ọsị ya tengide gị leka teshigbuo gị leka nkụgbuo gị leka ojide ọ na-asị ọkwọ nkụgbuo gị leka mgbuwe gị isi nwanne onye nke ọzọ asụ obodo ya ozugbo tie kpọọ ya ozugbo si ya ude lekwa isi mgbowe ude dashi gị lekwa isi mgbowe ude shikwa isi m lego taa nwanne ndị mmadụ abịazi ebe awụsa ha nwanne Ọnịcha na-atọga n'oto oto Ọnịcha nwoke oto Ọnịcha nwoke golibe sankani golibe golibe sankani golibe golibe sankani golibe nwanne o nwere some certain things nwanne a na-eme na be anyị ịghọtago na anyị Igbo na obodo anyị ịghọtago ọ ya bụ ime nwanne ọ dị n'ọma ịghọtago nwanne mana nwanne ime ya n'obodo oyibo nwanne anyị asịkwa na ị na-ayị ala nwanne ọkụ nwanne Naijiria nga nwanne nwa afọ Igbo nwanne dị gaghị bịara ọfụ n'obodo oyibo ịghọtago mgbe ndị ọcha nwanne wee nọ na klaasị nwanne
eyọtago mbọsị ahụ nwere ya na-eme nwanne dị gaa wee na ọsị ya ịmago na-erizi nwanne ịma na ọnwa ihe ya bụ icheta tọrọ amụ ma experience nwegoro sofa nwanne icheta ihe tọrọ amụ nwanne smile ọbara ịghọtago nwanne dị gaa na ọsọ ya na-erizi ịghọta shianọ nwanne ọ na-echetasi experience ya na guys ya nwetara na far back mana Naijiria ma ihe tọchara amụ ya mechara nwanne ma ebe a gbara ọsọ mmọnwụ ma ihe niile ma ihe statement ga-atụ ndị mmadụ ma nwanne ọ nọrọ smile nwanne ọma na ọnwa onye ọcha nọ n'ehihie na-ekirie yata kpakpakpa dị ọnyacha kpọrọ ya ndị polisi kpọọ ndị ụlọ ọgwụ nwanne ozugbo nje ndị ụlọ ọgwụ ala ndị ozugbo dị onye ọcha tụọ ya aka dị gaa nọkwa ebe a na-erizi na ọfụbe ndị na-abịa ọsụmalụ kwa ọzọ nwanne kpakpakpa akpọrịgokwa dị gaa na-asị kedụ ihe nwanne atụgokwu ya ị ga-dọba ya na bed nwanne buru ya na-apụ ana na-asị kedụ ihe hapụrụ m aka mma ogbugbo mmadụ hapụrụ m aka kịta ka ihe mme nwanne dị onye ọcha na-asị I saw him talking to himself nwanne akpọrọ dị gaa na-abụ nwanne atụgokwu ya bụ na akụchi gị ịghọtago nwanne asị na ọ ga-asị eme na a na-adị violent ị gaghị na-esi ọnwụ ka ọ tọpụ ya tere n'aka asị na ọka ndị agha sị eme na a na-adị violent nwanne kpakpakpa eburukogere dị gaa eje ụlọ ọgwụ nwanne tupu ihe na ama na agbagokwu ya ọgwụ bụ na agbaghị ya ọgwụ nwanne mgbe e ji wee machazi ala enọf ihe niile wee chọpụta na dị gaa dị nọma nwanne agbaghị ya ọgwụ bụ na agbaghị ya ọgwụ nwanne ọnwegwụ ihe na-azụ na ije n'obodo ebe esi na ọnwụ ya icheta ịtọrọ amụ ka echi ya sọ gị nwanne asị na ị na-ayị ala nwanne a na-atụ ya dị ipi nwanne ọnwa ndị akpala ịghọtago ndị a na-ezigbo ụzọ ma ndị akpala ịghọta nwanne a na-aga na-ekpelụ ndị mmadụ ekpele ịghọtago nwanne afọ ga-asị gị brọda ka ekpere gị ekpere onye afọ asị sista ka ekpere gị ekpere nwanne a na-ekpere ndị mmadụ ekpere nwanne ọnwa ebe ndị ya ọkọgbakọ ịghọtago ndị Igbo ndị Thailand ndị Colombia ndị Ṅụkpọ ndị Taitai ndị Gbana ndị Igbo nwanne ha gbakọrọ n'ọlụcha anị ịghọtago n'afụwa ịghọtago na-ese anwụrụ ịghọtago nwanne kpakpakpa ndị ekpere ajalụ bịakwute ha ozugbo si ya ụmụnne m anyị chọ ka anyị kpere unu ekpere ndị ọka asị ya nnọọ nwanne ebido ozugbo asị ngwa ka anyị bido na ekpere egbuchi anya onye ọbụla egbuchi anya ịghọtago ebido ozugbo asị we are two or more are gathered I am in their midst ebido abụ ebido ozugbo na-agụ na-asị onye nwe anyị gbarata were ọnọdụ nsọ gbarata were ọnọdụ onye nwe anyị gbarata were ọnọdụ onye nwe anyị gbarata were ọnọdụ asa we are two or more are gathered I am in their midst ọ bịawo ọ gbarata n'ike na ebube ọ bịawo ọ gbarata n'ike na ebube na-eye nwanne ndị ya ọka emupe anya ọ bụrụ onye hafụrụ ọdụka na-eti na-eye pastọ aka na-eti na-eye ọ bịago ọ gbaratago na-eye ndị ọka na-achagharị ya nwanne ya afọ nwanne ndị ọka ebido na-eti nke a na-eti kedu ya ka anyị nye anwụrụ ka ọ see nwanne otu a ka ndị oziọma si wee were iyere wee pụọ nwanne ekpere ana ndị ya ọka ka eji ekpere nwanne anyị na-achọ ya BP ọsọ nke FM president na eze ndị Philly na Los Angeles, California, USA nwanne ọ dị ka ịghọta n'Ọnịcha ịghọta n'Ọnịcha mgbe ahụ nwanne ebe a na-ele pepa ịghọta newspaper ịghọta na a na-ele newspaper dị iche iche ịghọta nwanne ndị mmadụ wee gbakọ ịmaga ebe a na-agụ pepa okwu a na-adapụta ihe onye gote okwu experience onye gote okwu a na-ekwu ma current affairs ihe na-eme n'obodo na ihe na-eme na international community ịghọta nwanne so ndị mmadụ agbakọ na-eme argument na-ekwu okwu ma ndị na-agụ ma ndị na-ekwu ka o si dị ya n'obi ịghọta nwanne ụfọdụ a na-achị ihe na-eme n'obodo enwezi isi ọnọdụ Naijiria enwere isi agụụ na-agụ onye ọbụla
gọọmenti ndị obodo anyị nwere ya achị imerụ ndị mmadụ agụụ na-agụ onye ọbụla the citizens are suffering the masses are suffering onye ọbụla na-ata ahụhụ agụụ na-agụ onye ọbụla agụụ na-agụ onye ọbụla nwanne kpa ofu onye ala ejiri nwayọọ nwayọọ bịa na ya alụ ndị mmadụ na ha yọda ndị mmadụ na-ekwu ihe ọnọdụ Naijiria ihe na-eme n'obodo enweghị isi mana dị onye ala asị ndị mmadụ mana ịgwakwa unu nke ezigbo eziokwu asị n'uche nke ndị mmadụ ege ntị ọsị asị n'uche nke ihe na-eme n'obodo a dị onye ala asị ya ana m achọ onye mma atụ n'ime ka asị ndobi ya oti aka n'azụ ozugbo wepụta ịtarị nwanne ndị mmadụ eti ọgwụ na onye ala ọsọ ata nwanne dị onye ala kpọọ ha ndị ala dị onye ala sị ya nke ara ị nọrọ nke ntinye mmadụ ịtarị nwanne a na-achọ ya BP nwanne ọ dịka na ofu Disemba ihetago na ofu Disemba n'ime obodo nwanne ebe a na-agba ọsọ mmọnwụ ihetago so o nwere one boy iheta the boy si obodo ebe anata iheta na anyị ịmago na orientation ha amaghị ihe bụ na a na-agbalụ mmọnwụ ọsọ ihetago nwanne so the boy wee nọ n'iru be ha iheta ya na France ya nọ kwụrụcha nwanne na-ekwe ka mmọnwụ na-abịa ozugbo mmọnwụ ji ịtarị na-abịa wee ọsọ na-abịa nwanne onye ọbụla agbasi ọsọ the boy nọrụ wee kamera na-evidio dị mmọnwụ gbara ọsọ nwanne dị mmọnwụ pịa ya ịtarị ịza tụkwasịkwa ya ọzọ ịza nwanne the boy ebala aka bata na kọmpand ozugbo so mpịa bụ chief ebe mpịa wee sịkara ihe merụ o wee sị na apịara ya ịtarị na mmọnwụ pịara ya ịtarị na masquerade pịara ya ịtarị o wee gada ndị youth n'ebe ahụ wee sị ya je kpata the masquerade ọka ọ ma the masquerade ọ sị yes nwanne the boy na-elu ozugbo tụọ the masquerade tụọ the mmọnwụ aka nwanne akpa ndị youth eduru the mmọnwụ bata na kọmpand so chief ndị youth agba the mmọnwụ okirikiri nwanne the chief asị ya bịa nwoke m kedu ihe mere iji wepụta nwa m ịtarị the mmọnwụ asị ya abụrụ nwoke m ihe mmụ bụ mmọnwụ ọ sị ya for the second time kedu ihe mere nwoke m kedu ihe mere iji wepụta nwa m ịtarị ọ sị ya chief abụrụ m nwoke m ihe mmụ bụ mmọnwụ ozugbo kpakpa ndị youth esi n'azụ ozugbo wuo the mmọnwụ kerozin ụfọdụ kerozin aba dị mmọnwụ anya dị mmọnwụ etie anya biko afa m bụ Chuka nke bụ Okeke abụ m mmadụ nwanne emechakwa gari ebere Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe nwanne adana m ese siga adana m ese Igbo nwanne kaba na ụtaba ka m si abịa nwanne ọgwọge anyị nọ na Ọnịcha getaghị mụ na ndị ọyị ma anyị nọ nwanne anọrụ ndị na-ese ife na-ese ife nwanne m nwa site na ụtaba na-abịa na-akpọ ụtaba ahụ ihetaghị nwanne na-ekwe one fine girl na-agapụta nwanne slow queen na-agapụta ihetaghị so ndị ọyị wee sị na m ala ekele nsị ka nje kwụsị ya ha sị na okwu nwa ha na-akwa ekwu okwu nsị ka nje tụọla ọgụ nwanne ozugbo m na-asị dị gel nne excuse me nwanne dị gel erechala ozugbo na slow queen lechala ozugbo na-erute ọsụ m please if you have anything to tell me I'm in a hurry nsị nne biko na nwere ihe m na-eto odigo nwanne speed ka m ji weje zoo otu nwa na sleti Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe nwanne ọ dị ka ebe a nọ na hold up ịghọtago moto dị nwaanyị aga na Lagos ịghọta na nwanne na season period bụ ihe ahụ ịghọta nwanne hold up adị nwanne nwa nọ na moto ịghọta na-aga ebe niile a na-akpọ moto niile wee nwaanyị na-aga nwanne kpa ihe dị nwaanyị na-anụ na nzu moto boo ọ bụ na-esukie n'azụ
the man ọ na moto na-apịasị ozugbo bido baba mba si kere ebe ihe asụ moto were ọsọ bịa ebe a kịta asị gị were ọsọ bịa ebe a kịta maka iwe wee m mekịta si na moto arịtuo iwe wee m si na moto arịtuo ihe afie mmemme gị were ọsọ bịa ebe a esu moto a were ọsọ bịa ebe a kpa the man akpa ya ụzọ n'ike ozugbo pịa matuo nwanne ọ bụrụ onye amị ịghọta ọ bụrụ onye amị siri dị onye amị si ya isi n'ili tuo gị na-eme ọsị dị onye amị good afternoon sir ihe m kwuru bụ na iwe wee m na nri tuo imerụọ m ezigbo alụ ọsị dị onye amị biko jebezi ebe ka m nwere ego nlụọ Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe nwanne ọ dị ka one pastor ofu ụlọ nke nwanne ịghọta nwanne the pastor mmadụ nwụọ ịghọta abịbịa kọlọ pastor na mmadụ nwụrụ ma ọ memba chọọchị ahụ pastor na-ekwu okwu Chukwu ọ sị ndị mmadụ chefuonu maka ya nwụọ unu let the dead bury the dead nwanne mmadụ nwụkwa ọzọ onye dị enwu abịa kọlọ pastor asị chefuonu na ha nwụọ unu let the dead bury the dead nwanne ọnwa nwaanyị onwe nwoke nwunye enwu abịa kọlọ pastor asị chefuonu na ha nwụọ unu let the dead bury the dead nwanne ya bụ otu o si ekwu okwu Chukwu nke ya nwanne o wee ruo ofu mbọsị pastọ wee nọ n'ebe ọ na-ekwu okwu Chukwu ịghọta ọ nọ crusade na-ekwu okwu Chukwu nwanne nwunye pastọ wee nwụọ ịghọta nwunye na-abịa crusade n'ụzọ wee nwee accident wee nwụọ nwanne wee gwa pastọ ebe ọ nọ wee sị ya pastọ na nwunye gị anwụgokwe pastọ tiwa mkpu akwa na-ebe na-eti anwụọ m I'm finished daa na na-eti I'm finished ndị mmadụ wee sị ya pastọ ọkwa gị na-asị si chefuo maka ya nwụọ let the dead bury the dead pastọ si unu amaghị ụtọ ọnwụ nke a dị iche nwanne ọ bụ ebulu ozu onye ọzọ na-aga dịka egbo okwu Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe nwanne ọ dịka one guy ịghọtago one guy nwanne ọ na-aba ha n'ime obodo ịghọtago mmụ ya na ụmụnne nọ n'ime obodo ịghọta o wee nọ na palọ ịghọtago nwanne ya na nwanne ya nwaanyị nọ na palọ ịghọtago nwanne ọ kwụghị bluetooth na ntị nwanne akpa fon ya ring ya o wee bluetooth ozugbo pik ya ozugbo nwanne na-ekwuzi okwu na bluetooth ọkwụ na ntị eji aza kọl wee na-asị nwanne kee nke na-eme nke ichetara m taa nwanne a na village efu ndị be anyị ozugbo nwanne nwaanyị nke ọbara kwụrụ ha amaghị ya bluetooth ịghọta kwụrụ kiriketi obido tiwa mkpakọ na-ebe na-eti ewo maọmịbịa ọ na-eti ego na-ebe akwa mana ebe akpa mmadụ bụ ya gbara gbabata ozugbo ịghọta fụdị bọọ ya ebe ọ nọ na-aza kọl dị gaghị na-aza kọl ọmaba ihe na-eme na-aza kọl nwanne dị ụma na-ebido na-eti nke na-eti ike ndị ọkọtụ adago n'isi nwa m nwoke ịnọkwu na-ata m atọ na-ekwu okwu n'ikuku ala mana ala adọna na be anyị ike ndị ọkọtụ adago Holy Ghost fire nwanne dị gaghị akwụsị kọl ozugbo wepụta ya ọkwụ na ntị sị ya na na ihe nkwụ na ntị eji aza fon kọl afịa bluetooth nwanne dị ụma na-etinye bekee bụ ka a gbara Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe Golibe Sankani Golibe ekene ụmụ Igbo niile ekene ụmụ Vinosco Music na 96 Iweka Road Ọnịcha ka ọ na-anọ Vinosco Music onye ọma na anyị na-ekene ekene ụmụ Ijele Ụmụnri ekene ụmụ Fino Fino ekene ụmụ Flavor nwa amama ekene ụmụ ndị musicians niile nọ na Nigeria ndị comedians niile ekene ụmụ unu ndị ọma anyị na-ekene ụmụ onye ọbụla
ekene all the actors and actresses, producers and directors, my music producers, my movie producers, ekene unu ncha niile, anyị na-ekene unu. Ekene m Ifeanyi Azodo, director Ifeanyi Azodo, onye isi anyị na Association of Movie Practitioners. Ekene m gị, ekene m ndị movie niile, ekene m ndị Nollywood Nigeria niile, ekene m ụmụ Igbo niile, ekene m obodo m, ụmụ Enugu kachanụ, ekene m ndị ikwu nne m n'ise, ndị nne m ochie na ndị nne m ochie, dịkwanụ nnarị. Nwanne ka nje rie rice eghere eghe na eghere eghe, nwanne ka anyị wezie na egwu wee pịachie nkwa ndị Igbo. Anyị Igbo ka Chukwu gọziri chọọ ya mma, onye mara ihe dị mma ya na-emekwa ya anya mee ya. Ụmụnne na ụmụnna m geenụ ntị, ụmụnne na ụmụnna m geenụ ntị. Anyị Igbo ka Chukwu gọziri chọọ ya mma, onye mara ihe dị mma ya na-emekwa ya anya mee ya. Ụmụ Igbo na-abịa, ndị Igbo na-aga, o nwere onye nwere obi umeala, onye nwere obi ebere dabara ya dawago. Ụmụ Igbo na-abịa, ndị Igbo na-aga, o nwere onye nwere obi umeala, onye nwere obi ebere dabara ya dawago. Ịmatawo ya, ịmatawo Chukwu, ịmatawo ya ka Chukwu na-agọzie gị. Ịmatawo ya, ịmatawo Chukwu, ịmatawo ya ka Chukwu na-agọzie gị. Ụmụ Igbo gọrịbe, ndị Igbo gọrịbe, o nwere onye nwere obi umeala, onye nwere obi ebere dabara ya dabago. Ụmụ Igbo gọrịbe, ndị Igbo gọrịbe, o nwere onye nwere obi umeala, onye nwere obi ebere dabara ya dabago. Ụmụnne na ụmụnna m geenụ ntị, ụmụnne na ụmụnna m geenụ ntị. Anyị Igbo ka Chukwu gọziri chọọ ya mma, onye mara ihe dị mma ya na-emekwa ya anya mee ya. Ụmụ Igbo na-abịa, ndị Igbo na-aga, o nwere onye nwere obi umeala, onye nwere obi ebere dabara ya dawago. Ụmụ Igbo gọrịbe, ndị Igbo gọrịbe,